bịa nara mmiri ndụ unu ndị adịrị na-akpọ nkụ bịa nara mmiri ndụ ka onye na-eji ụka gbawa ntịrọ bịa nara mmiri ndụ adịrị na-akpọ nkụ bịa ṅụrụ mmiri ndụ ka onye na-eji ụka anwụ igbo nara nara adịrị na-akpọ nkụ bịa nara mmiri ndụ ṅụrụ mmiri ndụ unu ndị akpịrị na-akpọ nkụ ndị ṅụrụ mmiri ndụ ka onye na-eji oketi ọkụ elu bịa nara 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 Jizọs bịa ṅụrụ mmiri ndụ ka onye na-eji ukekwu okwu ụgha nara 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 ya bịa ṅụrụ mmiri ndụ ka onye na-eji uke ebiro akpịrị na-akpọ nkụ bịa ṅụrụ mmiri ndụ amen. Onye nwe anyị na-akpọ unu ndị na-eji ụka eme ihe ọjọọ dị iche iche were unu ụka na-ekpuchite onwe unu ndị na-eji ụka abalị asaa ịgasị nke abalị asaa ahụ imeri ka ọ sọrọ gị jebe ma mgbe ị na-abata n'ụka ụlọ ụka ị na-eje nsọ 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 ebube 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 ihe a ụkọchukwu a na-ekwu rapụ ịkwa iko rapụ ịgba awantịlọ ọkwa ebe ị na-eje ụka odulu nwa agbọghọ ha na-ete egwu na-ete ọ na-asọba a na-agba gbagam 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 ihe a ọgwa nwa Chineke onye analụ obi enwere arịrị Igbo nwụọ ọsị onwere onye na-ahụ ya ị mara na anya n'elu ụwa na-ahụ gị ọtụtụ na-eji ụka na-ebu ilo ọtụtụ na-eji ụka na-esese mmadụ ibe ha okwu ewu nwanne m unu ka okwu ndị a na-adara gị nwa agbọghọ onye a na-eduhie site na ndụ ọjọọ ị na-ejekwa ụka chegharịkwa taa dịka edewere na ndị Kọrentị nke abụọ isi nke isii ma site na nzọụkwụ nke 14 wee ruo na nke 18 ụmụnna ndị na-ekweghị ekwe zụkọtara onwe unu n'ihi na unu na ha dị iche n'ihi na ole nkekọ ezi omume na mmebi iwu na-ekekọ maọbụ ole nwekọ ihe na ọchịchịrị na-enwekọ ọzọ ole nwekọ otu ọlụ Chineke Kraịst na Baal na-enwekọ maọbụ ole nkekọ onye kwere ekwe na onye na-ekwere ekwe na-ekekọrịta ọzọ ole nkwekọ ụlọ nsọ nke Chineke na arụsị na-ekwekọ n'ihi na anyị onwe anyị bụ ụlọ nsọ nke Chineke dị ndụ dịka Chineke kwuru sị m ga-ebi n'ime ha na-ejegharịkwa n'ime ha m ga-abụkwara ha Chineke ha onwe ha ga-abụkwara m ndị nke m n'ihi nke a si n'etiti ha pụta udokwa na iche ka onye nwe anyị kwuru unu emetụkwara ihe na-adịghị ọcha aka mụ onwe m ga-akpọbatakwa unu bụrụkwa unu nna unu onwe unu ga-abụkwara m ụmụ ndị ikom na ụmụ ndị inyom ka onye nwe anyị kwuru nke pụrụ ime ihe niile haleluya amen. Onye na-eje ụka agba afa oche ụka unu ndị akpịrị na-akpọ nkụ bịa nara mmiri ndụ ka onye na-eje oketi ọkụ elu nara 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 bịa nara mmiri ndụ ka onye na-eje ukeri ngarị bịa nara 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 na-akpọ nkụ bịa nara mmiri ndụ ka onye na-eje ukeri bịa nara mmiri ndụ unu ndị akpịrị
na-akpọ gị mmadụ otu nkume iwe na-enupụ isi ikwere okwu Chineke ma Chineke gị iwe dị ndụ ezitere gị ọkpara nwa ya na-apụwo Jizọs ụwa wee na-ebugharị rapụ ihe ndị a ọ gaala gị n'iyi kenye eziokwu na mgbe gbara apịnko ịdị ukwu egwu Chineke na ndụ gị ịdị nta egwu Jehova onye okike ọ na-adị gị mma mgbe nwunye gị na-asọpụrụ gị ọ na-enye gị ọṅụ mgbe nwa gị na-eme uche gị isi ya ma otu agha o mee ya ma gị mmadụ ajụghị idebe okwu Chineke ịbụ ọgaranya egwu Chineke na ndụ gị ịbụ ogbenye egwu Jehova onye okike ewu ụmụ mmadụ ọ bụ egwu Chineke bụ ihe kọrọ ụkọ n'etiti mmadụ taa ma ọ na-amasị mmadụ ka ihe ọ tụrụ na-eme mana ọ masịghịzi mmadụ ka nke Chineke tụrụ mee mmadụ na-enye nwunye ya ma ọ bụ nwa ya iwu si ya achọghị m ka ije Enugu ma ọ bụ Ọnịcha taa nwunye gị ege gị ntị ọ sọpụrụ gị rube isi n'okpuru gị ịnụpụwo isi n'ebe Jehova nọ site n'egweghị okwu ya site n'enweghị egwu ya onye nwe anyị kwuru sị ka mkpụrụ obi niile nke mụ onwe m kere eke doo onwe ha n'okpuru m chọọ m mana mmadụ ajụghị ụjọ Jehova Chineke kere anyị ka anyị mara ya ma ọtụtụ mmadụ ajụghị ịmara Chineke kere ha na-atụsa otuto nke ụwa ihe efu dị iche iche nke na-emerụ mmadụ taa nwanne m chọọ Jehova mgbe ị ga-achọta ya kpọkuo ya mgbe ọ nọ gị nso dịka edewere ya n'akwụkwọ Jemis isi nke anọ n'okwu nke iri na anọ wee ruo na nke iri na anọ geenụ ntị unu ndị na-asị taa ma ọ bụ echi anyị ga-aga obodo a ọkwa n'ebe ahụ otu arọ zụkwa ahịa ritekwa uru ma unu bụ ndị na-amataghị ihe ga-eme echi ndụ unu bụ gịnị n'ihi na unu bụ alụlụ nke na-apụta ihe nwa oge emesịa o wee pụọ n'anya gị mmadụ mara onwe gị lezie anya gị mgbe ka Jizọs chịa mkpụrụ obi gị haleluya amen mata na ọmụmụ nwa m Jehova bụ onye kere gị were kpụọ gị wee baa n'ime afọ nne gị wee mụpụta gị iwe ghọọ mmadụ ma gị mmadụ echesawa onye kere gị n'ụdị ya ekere gị ịmara m ma gị mmadụ ajụọ ịmara m ekere gị ife m ofufe ma gị mmadụ ajụọ ife m ofufe ekere gị ịchọ iru m ma gị mmadụ ajụọ ịchọ iru m ihe mmadụ na-achọ ihe efu nke juru ụwa ebe akụba
ụzọ ndụ Chineke nyere mmadụ bụ Jizọs, onye wụsịrị ọbara ya n'elu obe. Ọ bụ n'ihi gị ka o jiri wụsị ya, nwanne m, aṅụrụ aṅụ ka i wee dị ndụ. Mmadụ ahụhụ ụzọ wee gbaa ya, mmadụ ahụhụ eziokwu wee nara ụgha, wee na-asị isi wee na-asọgharị isi n'ihi amaghị onye nwe ya. Onye ka gasị ka ọ nwụọ n'ihi ụmụ mmadụ kwee, ebe o wurigara ndị ụka aka ya n'anya oke. Onye ka gasị ka o wee pụta otu nwa ya ụwa n'ihi ụmụnna, n'ihi ụwa niile. Ma Chineke m nyere otu ọbara ya, o wee nwee ọṅụ n'ihi mmehie ụwa. Ọ zadoghị ya na ọ hụrụ ya n'anya, ọ zadoghị ya na ọ bụ otu nwa nke ọmụmụ. O nyere gị ya ka e wee gbapụta gị n'ime ọlụ niile nke ekwensu. Hallelujah. Amen. Ihe Chineke ji zite Jizọs ọkpara ya bụ n'ihi mgbapụta nke mkpụrụ obi, ka e wee gbapụta m na gị n'aka nwoke ahụ nke bụ onye iro, bụ ekwensu ahụ, nke a chụdara site n'eluigwe, nke nupụrụ isi n'ebe Chineke nọ. N'ihi ya ka Chineke ji nye otu nwa ya. Ọ jụghị na ọ bụ naanị otu onye a ka ọ mụrụ. Ọ matago ihe uru mmadụ bara ya onwe ya o ji zite otu nwa ya. N'ihi na Chineke kere mmadụ n'oyiyi ya, mmasị ya abụghị ka mụ na gị laa n'iyi. N'ihi ya ka o ji zite ọkpara ahụ. Ọkpara ahụ enupụghị isi, o rubere isi ruo ọṅụ bụ ọṅụ nke obe. Dịka e deworo ya n'akwụkwọ Jọn isi nke 10 nzọụkwụ nke 9. Mụ onwe m bụ ọnụ ụzọ ahụ. Ọ bụrụ na onye ọbụla esi na mba a ga-azọpụta ya, ọ ga na-abatakwa na-apụkwa na-ahụkwa nri ọ ga-ata. Hallelujah. Amen. Ndị na-ekweghị na Jizọs ga-eso ekwensu keta oke, ebe a kwadowere ala mmụọ nye ya, nye ndị na-amaghị ihe Chineke mere. Ewendo gị onye na-enweghị uche, enyere Jizọs na-alụghị ọnụ ego, enyere Jizọs na-akwụghị ụgwọ. Asịwo ndị onye nzuzu ndo, ewendo gị onye na-enweghị uche. Bịa ṅụrụ mmiri ndụ unu ndị na-akpịrị na-akpọ nkụ. Bịa nara mmiri ndụ ka onye na-eji ụka aṅụ Igbo. Bịa nara na-akpịrị na-akpọ nkụ. Bịa nara mmiri ndụ ka onye na-eji ụka echi ọzọ. Bịa nara mmiri ndụ unu ndị na-akpịrị na-akpọ nkụ. Bịa nara mmiri ndụ ka onye na-eji ụka gbawa ntịnọ. Jizọs akpịrị na-akpọ nkụ. Bịa ṅụrụ mmiri ndụ ka onye na-eji ụka aṅụ Igbo.
elu. Nara, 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 nara Jizọs. Bịa ṅụrụ mmiri ndụ gị onye na-eji uke kwu okwu ụgha. Nara, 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 nara ya. Bịa ṅụrụ mmiri ndụ gị onye na-eji uke ebu iro. Akpịrị na-akpọ nkụ, bịa ṅụrụ mmiri ndụ. Amen. Onye nwe anyị na-akpọ unu ndị na-eji ụka eme ihe ọjọọ dị iche iche. Were unu ụka na-ekpuchite onwe unu ndị na-eji ụka abalị asaa. Ịgasịa nke abalị asaa ahụ imeli ka ọ sọrọ gị jebe, ma mgbe ị na-abata n'ụka ụlọ ụka ị na-eje nsọ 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 nsọ, ebube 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 ebube. Ihe a ụkọchukwu a na-ekwu, rapụ ịkwa iko, rapụ ịgba awantịlọ. Ọkwa ebụọ ị na-eje ụka, odulu nwa agbọghọ ha na-ete egwu, na-ete, ọ na-asọba, a na-agba kwagam kwagam kwagam. Ihe ọkwa nwa Chineke. Onye analụ obi enwere abịbị Igbo ṅụọ, ọsị onwere onye na-ahụ ya. Ị mara na anya n'elu ụwa na-ahụ gị. Ọtụtụ na-eji ụka na-ebu ilo, ọtụtụ na-eji ụka na-esese mmadụ ibe ha okwu. Ewu nwanne m, unu ka okwu ndị a na-adara. Gị nwa agbọghọ onye a na-eduhie site na ndụ ọjọọ, ị na-ejekwa ụka, chegharịkwa taa. Dịka e dewere na ndị Kọrentị nke abụọ isi nke isii, ma site na nzọụkwụ nke 14 wee ruo na nke 18. Ụmụnna ndị na-ekweghị ekwe ekekọtara onwe unu, n'ihi na unu na ha dị iche. N'ihi na ole nkekọ ezi omume na mmebi iwu na-ekekọ, maọbụ ole nwekọ ihe na ọchịchịrị na-enwekọ. Ọzọ, ole nwekọ otu ọlụ Chineke Kraịst na Baal na-enwekọ, maọbụ ole nkekọ onye kwere ekwe na onye na-ekweghị ekwe na-ekekọrịta. Ọzọ, ole nkwekọ ụlọ nsọ nke Chineke na arụsị na-ekwekọ. N'ihi na anyị onwe anyị bụ ụlọ nsọ nke Chineke dị ndụ, dịka Chineke kwuru sị, m ga-ebi n'ime ha, na-ejegharịkwa n'ime ha, m ga-abụkwara ha Chineke ha, ha onwe ha ga-abụkwara m ndị nke m. N'ihi nke a, si n'etiti ha pụta, udokwa na iche ka onye nwe anyị kwuru. Unu emetụkwala ihe na-adịghị ọcha aka, mụ onwe m ga-akpọbatakwa unu, bụrụkwa unu nna, unu onwe unu ga-abụkwara m ụmụ ndị ikom na ụmụ ndị inyom, ka onye nwe anyị kwuru, nke pụrụ ime ihe niile. Haleluya, amen. Ojuka unu ndị akpịrị na-akpọ nkụ, bịa nara mmiri ndụ gị onye na-eji oke ti ọkụ elu.